Igbo mụrụ nze m ọzọ ekene m asị m nke onye chiri na zere n'ụbọchị taa o nwere ife na-agbagwoju ndị mmadụ anya ikekwe ịma ya bụ ife ikekwe ịkabeghị mata ya bụ ife bụ maka gịnị ịgọ mmụọ n'ala Igbo. Kedu ka ịgọ mmụọ n'ala Igbo si wee bido? Ịgọ mmụọ na egwu ọgwụ wee ofu ife ka ọ bụ, mana tupu m agaba n'iru iwetara gị akụkọ a, ọ bụ na ọ bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m nwa, asị gị nnọọ sonyere n'ife m na-eme ma gbasara m ozi m n'ime my Facebook page and also my YouTube page and tinyere m akara subscribe. Ụmụnne m, ịgọ mmụọ na egwu ọgwụ abụrụ ofu. Ịgọ mmụọ bụ otu ndị nna nna anyị fa si were mee gịnị kpere chife, ụdị esi wee webata ụka. Ịgọ mmụọ adịfugo. Ịgọ mmụọ na egwu ọgwụ abụrụ ofu. Dibịa na-agwọ ọgwụ mata bụrụ buo na-agwọ ajọ ọgwụ na-anọ n'ime oke ọfịa na mmadụ anaghị ebikọ. Onye bụ na ọ bụrụ na mmadụ achọ ije gwa ajọ ọgwụ, asị gị na ọ gara agụ na asaa gwa mmiri na asaa wee baa n'oke ọfịa ahụ. Ụnụ anụrụ ife m kwuru. Ịgọ mmụọ bụ otu ndị nna nna anyị fa si were kpere Chukwu okike abịama. Ọnya bụ amụta nwa n'ala Igbo, a na-aba ya afa dịka ife mere oge ahụ. Ọnya afa Chukwu ha kpelụ oge ahụ. Ka m jụọ gị ajụjụ, kedu onye nyere ndị Igbo afa Chukwu okike abịama? Nke a bụ ife karịrị uche nke mmadụ nghọta. They have no God before a white man bring their religions to us. Ife kpata na ịgọ mmụọ adịkerezighị na n'ọtụtụ ebe n'ala Igbo anyị bụ na ndị na-agọ mmụọ oge ahụ ụfọdụ anọziri ndụ. Oge ụka batara, ụfọdụ ndị na-agọ mmụọ bịa dunye ụmụfa sị ha ngwa soronu ndị ka unu mata ife ha na-eme. Ị nụrụ ife m kwuru? Onye kpatara ọ bụzie na ndị na-agọ mmụọ maọbụ ndị nna nna anyị fa gọrọ mmụọ oge ahụ bichara nwa ndụ, o nweghị onye ya anọchikwa anya inete mmụọ fa na-aga anya. Onye kpatara ụfọdụ sowezie usoro nke ụka. Onye ka ị ya afụ ifu taa dị na asị na nnukwu nna nna onye gọrọ mmụọ mana nwa ya nke atọ maọbụ nke anọ na-eje ụka. O nweghị ife ọjọọ dị n'ịgọ mmụọ. Ndị oyibo si na is a paganism. Ka m gwa gị nke bụ eziokwu, ka ifuru ndị niile gọrọ mmụọ maka burugbuo fanọrọ ogologo ndụ. They live an age. They extend 90, 100, 120, 150 years before they join their ancestors. As you, who is a Christian or Christianity, what age? If a young man die in the age of 20-something years, you say that is the will of God. Who told you that? Do you know that in the olden age, ndị na-agọ mmụọ, ọ bụ na onwe ka nwa ikorobịa si wee nọ n'obodo gbabee n'ike nwa eje jụọ ese, they will go do consultation to know the facts ka ife buru onye ha. Efuru ebe ndị nna nna anyị fa si were ka anyị wee mee gịnị were ọgụgụ isi wee mata ụfọdụ ife. Ekwukwa nye ọzọ, ịgọ mmụọ na igwu ọgwụ abụrụ ofu. Ụmụnne m, ọ kwụsịa ka ọ ha n'onu. Ọ bụrụ na ị chọrọ ịmata ozi a ka m kọwaduo ya n'isi, asị gị sonyere m na my WhatsApp page, mma akọtụrụ gị ya ọfụma. Ụmụnne m, ọ gwụsịa ka ọ ha n'onu. Asị m onye anwụ na ngwọ na nkwụ na-abịa. Ngwugwu ọbụla anyị atọ ndị be anyị si na ọ dịrọ mma ịtụ mvọ. Ndewonu.